Ụbọchị m ji enye chi m ihe, chi m na ndị ichie, ee, ndị ichie be nna m na ndị ichie be nne m ka m ma akpọkwu ebe a wee nyefe ife. Ahụ ya, ọfọ nna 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 anyị ha, ọfọ uru na mezuru ezu, ọfọ ọgwụ m na ya, ọfọ ndị ichie, ọfọ nna nna ha na ya, ee, ọfọ chi m bịa ya, afụ ya fụrụ star, fụrụ akwa, fụrụ mgbọrọ, fụrụ di, ya fụrụ ji, fụrụ nkwụ, ọjị a awara chi m na nke a ga-enye ndị ichie, fụrụ nkwụ ọkụ, ifuru oke ọkpa chụrụ ibe ya ọsọ a ga-enye chi m n'ụbọchị taa. Etu m si eme bụ na anyị wee chakee, ka anyị wee dee ude ka ebunu. Then ọ na-agba anyị na-eri ihe kwa ọnwa, kwa ọnwa ọbụla, ụbọchị nkwọ, ewere m ihe wee nye chi m ụbọchị ofu ụbọchị nkwọ n'ọnwa ọbụla, ka o wee na-akwara m ụzọ. Chi m bụ odogwu. Nwa onye Igbo, teta n'ụla, na-eme ụmụ ihe ndị a, na-echukwa chi gị. Ihe na-esi na nke onye akarịa ịkpọtuo chi gị, mara onye nọrọ ụwa, iriekwanụ, emekwanụ nwa ogwusi mee nwa anọsi ike.